ndị ọdịnala ndị ọdịnala ụmụ ibe ụmụ Igbo ụmụ ibe ndị ndozi ọdịnala ekene ụnụ, asị m udo dịrị ụnụ n'ụbọchị nke taa. Anọ m ebe m na-emere onwe m ihe m, ofu onye wee jụọ m ajụjụ. Enwere ajụjụ onye aha jụrụ m wee sịkwa na ajụjụ aha enwere ndị na-ajụ ya buru ibu, so m wee sị ka m kwuo detini, ka m kwuo ihe aha ebe a, m kwuo ya ebe a ka ndị ọzọ nụkwa ya, maka na asị na agwa ofu onye furu na aghọ eke. Enwere ndị ọzọ ga na-ajụkwu dị ajụjụ, m wee sị ka m kwuo ya ka onye ọbụla nụ. Anyị nwawo ndị ndozi ọdịnala, ebe ọbụla unu wejere igwe a, ihe onyonyo a, biko na-ekwusi na ya ike, ndị ọ dịka ndị a marọ ihe anyị bụ ndị ndozi ọdịnala. Onye ụnụ ya na-agba ọkụ, ụnụ ya ruru unyi, ọsị ka o mere nnọbọchị ebe ruru unyu, be anyị ruru unyu, anyị asị kama anyị ga-ahapụ ụnụ anyị gbara ọsọ jebe na nke ụlọ ndị ọzọ. Kedu onye ga-echicha nke anyị ma ọ bụ na o ruo unyu? Kedu onye bụ onye Igbo na-amarọ na ụlọ ya ruru unyu? Ogbe ihe na-aga aga n'ala Igbo, ụmụ ibe mbanụ. Kedu ihe a na-ekwuzi ka gasị na mmụọ nsọ abụrọ Chukwu? Ọdịnala Igbo bụ ebe ndụ dị, mana e nwere ndị ọrụ anụ, ndị na ọrụ anụ, ndị ọrụ anụ ha mebiri ọdịnala Igbo, mebie omenala Igbo. Anyị nwawu ndị ndozi ọdịnala, maka nwanne ka ngwakwu unu nke bụ eziokwu, enweghị ka ị ga-esi adị responsible n'ụwa ma ọ bụrụ na ị nwere culture. Olesi ma ị mere understand, ịghọtarọ ihe bụ ụwa anyị nọ n'ime ya. Ọ bụrụ na ị ghọtara ihe bụ ụwa, onye iro gị can never give you education. Your neighbor, even your neighbor can never give you education. Only your family nwere ike inye gị education, because education to educate you based on everything and based on ihe niile. Your success na education ka ọ dị, your downfall na education ka ọ dị. Ụmụnne m, ka ezi ka ị ga-esi ewerezi your future nyezie ndị na-afụrọ gị n'anya n'aka. Ebee ka ọ na-eme? Ebee ka ọ na-eme? Ọ na-emekwara mmadụ jee ụlọ ọgwụ, dọkịta na-ebugodo ụzọ nne ya ahụ, mara ihe na-eme onye ahụ, mara na ọgwụ a ga-enye ya. Ọkwa na ihe a na-ekwu, arụ adịrọ ndị Igbo. Ewesị kedu ihe na-eme ndị Igbo ihe a, ebe ka ihe na-eme ndị Igbo si, ewee fụ ebe o si, anyị achọpụta na ebe o si nweta ọgwụ ya eji agwọ ndị Igbo. Ọ bụ ya bụ ọgwụ ya ka a na-ekwu ihe a, si na ndị ọbụla nọ n'ụwa na-emebe ọfụma jee gụọ ha niile, ebe ọbụla jee go and read them, gụọ Europe, gụọ Jewish, gụọ everybody. Ha ji aka ha wee kpaa ekete ọghọọ ngịga. O nwere ebe amamihe na-adịrọ n'ụwa, kama na ihe anyị ji wee kwuo maka ọdịnala na ndị kwere n'ihe otu kwuru bụ na iwere infọmeshọn ọzọ bata onye anyị nsogbu, o bute ọgba aghara. Maka na ndị ọbụla kpachiri ike ha, ighebe ike ghe oghe, nwanne ị na-anyụsa arụ. Ịkpọdo isi naanị chinye ike enu, ị na-anyụsa arụ. Ịghọtago? So ụmụ ibe, ọdịnala anyị na-eme, ihe anyị na-eme bụ na nke ihe ahụ nne nna anyị ha debere anyị wee nwụọ wee napụọ, maka na asị na soja go soja kom. Ọ bụ ya ka anyị na-edozikwa na ndị ọrụ anụ nọ, nsogbu adịrọ. Ọ bụrụ ihe ahụ ndị ahụ na-eme na vileji na-ata ọjị n'aka nzu, ọ bụrụ ya ka anyị na-eme, maka na ihe ahụ abụ ihe nna nna anyị ha mere. Ọ bụrụ ihe ahụ na-eme na vileji eme nsị achụ aja, ọ bụrụ ya. Ihe ahụ abụrụ omenala. Ọ bụ nwere ebe je mana ndị Afrịka isi adịrị ha mma. O nwere ebe mmadụ si na ịchụ aja bụ culture n'ụwa. There is nowhere, only in Africa. Only in Africa ka somebody na-asị na ya na-agwọ ọgbanje, na-agwọ ajụ, na-agwọ nke asịrị ya bụ culture. Kedu ihe mere professional culture? Ndị isi ojii, I don't understand you people. Kedu ihe mere ịchụ aja culture? I don't know. N'omenala Igbo, anyị nwere ka isi agwọ ọrịa. Dibia bụ a general name. Dibia bụ a general name. The master of the ground, the master of the land. Oh, it's like a doctor. So nwere ihe o nwere ime witi omenala ma ọdịnala. Ndị ọdịnala nwere their own doctor. Ha nwere dibia nke ha a na-akpọ dibia ọdịnala. Na nekwenụ m anya. All these things we are simple. Or because na onye ka a na-ekwu ndị ọdịnala agaghị m akwụsị ya n'oyibo ka ndị mmadụ gara ị na-aghọta ihe m na-ekwu.
akwụkwọ nke anyị ka esi agụ akwụkwọ, otu unu esi agụ akwụkwọ, anyị ga-enwe akwụkwọ nke anyị a na-agụ agụ, nwee ndị nkụzi nke anyị na-aga n'ụlọ akụziri ndị mmadụ akwụkwọ registered normal, otu unu si eje akwụkwọ, mana ọnụ ụlọ ka a na-emezi, ọ bụrụ ihe na-akpọ home school. Maka okwu nke ihe na-agụ ebe ọ sọkwa gị gụrụ eji enwere ebe ị nọ, because ama m ndị mere ya, I know why they did it. Ọ bụ for your success. Emere the education for your success ka okeke chere amị ka ebe utu ya, ka ọnwụ na isi na ihe m na-ekwu abụrụ eziokwu, ka okeke jisiri amị ka ebe utu ya. Injinia ị mara adụbọ ọhụrụ, eletrician ị mara arụ ọkụ, sọsọ ihe ma bụ ịga waya, sọsọ ihe ma bụ ịga waya, kenke wụ brown color, kenke wụ green color, kenke wụ black waya. Ọgwụ na nke anyị chọrọ bụ omenala nke Igbo. Ọ ga-eme na-arụ 15 years everything nọ n'ụwa 15 years a master everything. That age aha mmadụ na-eji adị matured na brain, matured na brain both physical and academic, because ya bụ culture. Ama m na maka ịbụ culture. O nwere ndị na-asị m a ga-practice culture abụrụ practice, ọ bụrụ religion. Culture is not ọ bụrụ practice, ọ bụrụ religion. Ebe ahụ ka ezoro information ụnụ amarọ, ịhapụ nkeri ịgara nke ịga n'ime ọhịa na-akọgịrị agagharị. That's why iji wonder, you're a wonder. Why do you a wonder? Because ị ghọtara ihe a na-akọ. Ihe m na-agwa ụnụ ihe wụ the only way of life. Without culture you are irresponsible, because ijiri information ị mara ebe ị na-aga, you have no direction. Because just deceive others, not onweghị ka country. Ị mara ihe eji wee nwee ihe a na-akpọ law enforcement agency, because country is ruling by force. That's why ha ji wee nwee ndị army, nwee navy, nwee police, nwee kọtụma, because of they want to hold you by force. So ọ ya bụ country. So ị gaghị isoro ha drag ya, isoro ha na-azọ ya. Ị na-azọ gịnị? Ị nwere culture, ị na-eje ịzọ obodo. How can you govern under what? Ọ bụ inwe culture, iwee nwee atụmatụ nke gị, tụpụta atụmatụ nke gị, soro ha na-eme ihe ha na-eme. Inwezie culture, iwee nwee ogugo isi, soro ha na-emezi ihe ha na-eme, wee nwee atụmatụ nke gị. Kịta na-eke atụmatụ nke onye iji eje under what? No, under what ka iji eje our country under what? You just want to be, wanna be, just all illusion ka na-akpa ya. It's like mmadụ ebe Christian na na-eje bụ Jesus Christ. It's the same thing. You want to see Jesus, ebe ka ị na-afụ ya. Ka ị gaghị afụ Jesus, ị gaghị afụ Chukwu, ị gaghị afụ ekwentu. Ha niile bụ mmadụ. Society was created by men. Society was created by men. As religion was created by men. As a culture was created by men. So ihe a na-ekwusi bụ kedu the purpose? What are the purposes? Who did them? For what reason? It cannot just be. It cannot just be. Nwanne nwere ihe ubi n'ụwa. Ihe ọ bụla nọ n'ụwa bụ cause and effect. Cause and effect n'ụwa mụ na gị nọ ihe a. Cause and effect, enwere ihe na-eme by surprise. Nothing happens by surprise, because ndị ụka miracle. Ndị be anyị ndị isi ojii Africa, the worst problem ha nwere bụ na ha sị na ha anaghị ejezi ụka, but not knowing that na their mentality, ụka abụrụ about for you to go in church. It's an educational system for you to behave in a particular manner. Educational system ị na-aga today, you were indoctrinated, educated under Christo-Judaic religious philosophy. That is education you do. So that's why ọgwụgwọ nne naghị eje ụka, you still behave the same way. Ị ka na-eme ya n'omume, ị ka na-eme ya n'omume, because enweghị your own ideology, enweghị your own philosophy created for you self and your people, ka ị ga-esi wee control the mind of your people. Channel ha, ọ bụrụ onye ọbụla amara ihe, ọ bụrụ onye ọbụla ga-ama ihe a na-akọ n'ụwa. That's why eji wee nwesie ụmụ culture na those things, so that you can channel your people, because ị gaghị ericha ka ekesi na-ekwe. Ọ bụrụ na otu a nọ na nsị na mma destin na m hapụ ya for myself, ọ ga-aghọ m ahịa, because o nwere uru ọ bara m. But m distribute this information a ga-agabazi nkụzierie ndị mmadụ amụọ nwa, kụzierie nwa ha, otu a ka ọ ga-esi na-aga. And the ones who will stay in distance, anyị ga-adị successful, dey powerful, menwe ihe ọbụla anyị chọrọ ime. Nobody can take us away. O nwere onye nwere ike ime nwa ya anything, because ịma ihe nwanne, you can never give your children to somebody else to educate based on what? Ndị Igbo na-asụ nwa ha azụ 6 years, ọkpọjere ya Ifeanyị akpọjere Okonkwo, Okeke akpọjere Okafọ,
a na-edugharị nwatakịrị ontiri ojewe obodo oyibo oruzie ebe ahụ ibie na-agba mbọ ọgba ha mbọ asị ọ naghị emewe ọfụma ọ na-emewe ọfụma nwe ihe ọma gịnị ka ọ ga-eji emewe ọfụma nwere ihe ọma onye na-enwe ihe ọma ọ na-emewe ọfụma hayest onye Igbo nwere ike imekọta na ogbuo n'ozu ọ tụọ akwụkwọ ma ọ tụọ ọgwụ enwere ihe ọzọ ọrụ ha ọrụ bekee okuyi mbom ọ tụọ akwụkwọ ma ọ tụọ ọgwụ o nwere ike iji nwe isi create more sub wealth ọ mara about commerce ọ bụrụ their fault because we don't have culture ihe a bụ ihe ị kwesịrị ịma your culture should instigate this thing in your brain at the early age ihe ahụ normal thing every society dị organize ma ihe a na-akọ nwechara ya anyị ndị Igbo enwere ya ị na-agwa ha na-agwa maka ndị na-akọ ọgwụ na village and so what kedu ihe gbasara m na ndị kedu ihe gbasara ndị ahụ ignorant na-enye ha nsogbu ndị nọ na village na-agwọ ọgwụ bụ ignorant na-enye ha nsogbu because there is only one information in this earth only one wind only one air only one water only one earth only magnetic force only electricity they are all the same thing whether me use it na ọgwụ use it science o use it material whatever you use it is your own problem mana ihe ị ga-echezi bụ na ihe ị na-eme what is the benefit onye kedu what is the benefit that ị na-eme onye ga-ajụgodo onwe gị ajụjụ iji nwuhie ndị ọdịnala ga-enwe nwa ọgwụ kwewe ụdị si ihu na-etikpu a na-akpọ kekere a na-akpọ ke ha na-akpọ ọsịọ monkey pox ka adaka pox or monkey pox obodo ọbụla nwere isi dị mma ha ga-ewepụta ihe awa antibiotic problem ịghọtago so ọdịnala nwere ike inye m solution to that thing because it's ordinary antibiotic problem nothing more than else a na-agbagharị na-aghọ n'elu na-asọ isi na anị na-eti ichi ha egbu ha inwee problem so look for solution solution to your problem o nwere onye ga-emere gị ya n'ụwa ama m mpọsa a ga-emegide ndị isi ojii ha dị responsible for themselves n'ụwa ha pụtara ha eji aka ha sị hapụ ha na nsogbu let me solve my problem ama m mgbe ndị isi ojii nwere ike iji aka ha sị na nsogbu ọbụla pụtara ya n'ụwa ka ọ solve the problem by himself I don't know when okay ọdịnala apụtakwana ka anyị sọpọtụ kwa ọdịnala ka anyị solve Igbo problem esikwa mba nke dị adịkwa mba solvekwanụ mba nyekwere ndị ga-eme eme mba ịghọtago so ihe a bụ ọ bụ oye habit anyị fọm gụrụ ọrụ habit ọ bụrụ na ọ bụrụ habit ọ bụ necessary na ndị Indian solve Indian problem Europeans solve European problem ọsọ na Africa ka ọ na-eme problem dị ECOWAS akpọwa Europe mana Europe nwee problem Europe asolve ya India nwee problem India na solve ya Chinese nwee problem Chinese asolve ya mana ndị Africa nwe ha problem achọwa ndị UN chọwa ndị Europe chọwa ndị America I don't understand ordinary sickness instead of anyị nwa okay ị nwere sickness na your village na ịgbaghị ebe ihe ati wee bịa ị nwere doctors everywhere in your land let them go and jee aka chọọ ihe mere destiny ka ebe disi ọya si wee pụta ka onye na-abụ na Facebook ka gịnị mee who ka Trump bịa jụọ ka ihe na-eme na who brought destiny ịghọtago so ihe awụ nsogbu anyị isi our responsibility ka anyị jee chọọ ihe na-eme destiny ọ bụ anyị kwesịrị ifọm as habit ka anyị fọm ọnụ habit of solving problem anyị ma anticipate problem ka anyị ọ bụrụ all the time a na-ebe akwa all the time a crying kedu mgbe cry ya ga-ebede ọdịnala abịago ihe sikwa oke ka anyị follow this way number one godi nobody should educate your children apart from you kịta na mgbe ndị ochie mgbe anyị pere mpe every night mmụọ na bụ na otu a efi na akụkọ mgbe ndị a niile mụrụ nwa ha from Bible study o nwere nke ha na nwa ya na-akọrị nkọrị n'abalị na-eforo ha ifo akọrọ ha akụkọ mgbe o nwere nke na-akọrọ ha akụkọ mgbe ndị gboo o nwere nke na-akọrọ ha akụkọ ifo o nwere nke na-atụrụ ha inu ịpụta na-asị m nkiri nwaghị ihe problem look at nne na nwa enweghị conversation nne na nwa enweghị relationship ikwu na ibe enwe relationship nothing absolutely nothing no communication nothing so ka onye ga-azụrụ gị nwa gị who will train them for you ka onye ga-etre who will train them ka onye ga-etrain ha ọ bụrụ na nne amara ihe nna amara ihe ọnwa ga-ama ihe nke onye kụziri ka ọ ya ama nke onye kụziri ka ọ ya ama I don't know
so a na-ekwu na ihe na-eme that simple thing. Problem anyị bụ odi bụ sef because anyị nwere anyị we have information our ancestors left for us. Evidence dị na nna nna anyị ha because all those things unu na-afụ unu na-eri eri agwago m na those things unu na-eri go and check them, all of them were medicine from A to Z were medicine, and we can extract them, bring their oil out, bring their herbs out, bring the fibers out, use them for medicine. Anyị ga-emenwe ya sị ndị Igbo anyị onwe Igbo kọpụta ihe anyị riri nri agba surplus n'ala Igbo. Anyị nwere nka na ụzọ, anyị nwere ụzọ, anyị nwere everything to make an Igbo rich, but ị gaghị emenwe individual because ime individual they will take you down. Mana igwe bụ ike, igwe bụ ike. Ọ bụrụ na anyị mee n'igwe enwere ihe ga-akọ anyị, onwe ihe ga-emenwe anyị n'ụwa. Nobody can stop us anything because onweghị onye ji ụgwọ, onwere onye gị na ya na-agbagha. Nobody. Ụwa bụ nke onye, ọ bụ isi ọ na ọ bụ ezi your life. But culture bụ the educational system. That is the power. Culture with the power because all culture gave birth to country. Mechọrọ mechọrọ. Ị gaghị emenwu country without culture because it's impossible. Because country will lose is a reality. Is information padded. Onyama. Ị gaghị emenwu country without culture. You cannot avoid it. It's impossible. Absolutely impossible. Because onwere what about the government? How can you do the government? If you don't know information about, if you don't know about culture, you can as well don't know about government because you don't know it. All the money here culture, you gotta know about government because all the religious mind in Nigeria so everything na there easy. Everything for us is easy. Ihe ọbụla dị ara easy. Ihe ọbụla dị ara easy. Everything na there easy. Here our religious mind, no responsibility because kwurugodo ekwuru cheche. Consistency. This like ịmakwana na-echange president change. Do you know that? Ịmana na-enwe president in change. Ịmana ị nwere ike 4 years or 5 years or 10 years nọ na presidency ịpụọ, the next president abịa gasa ya kwema. Do you know that? Ịmana president nwere ike ịbata gasa ihe niile mere eme since life. You don't know. So that's why country abụghị ya na-achị. Enwere ndị na-achị n'azụ. Enwere 3 steps of government. Enwere hidden government, nwee visible government, nwee invisible government. 3. Nke unu na-afụ afụ visible government. Unu anaghị afụ invisible ma afọzikwa hidden. Because ọ na ọ bụrụ ya onye ọzọ bata ọ ghasa ihe niile ahụ rụrụ ebe a, everything abụrụ zero. But ndị be anyị their brain adịbeghị matured enough to understand all these things because ha ka believe na Jesus Christ from Jesus to Chukwu okike abịa. Ma ndị na-asị na Elohim ma ndị si Jehova ha echefuo na Jehova na Jesus abụghị the same thing. Na Jesus Jehova bụ Old Testament, Jesus bụ New Testament. Mana ha na-akpọrọ ha niile kpụka ihe ọnụ si Jehova Jireh, Jizọs ọkpọrọ Jizọs ọkpọrọ Jehova ọkpọrọ Chukwu okike abịa ma kpọrọ Chukwu onwezi nke ọma ọ na-akpọ akpọ. Ọ bụ ihe ndị ụka mere anyị, ihe ụka mere anyị na-agwa ụnụ na the ụka, ihe ụka mere anyị katakpum. Ibi ndị na-achụ àjà ọgwụ ụka bụ ihe ahụ. Ụka bụ ihe ahụ. His Royal Highness bụ ụka. Go and check their uniform. Ihu akwa agha na-eyi, mwụda agha na-eyi, all the same thing ka fada na-eyi. Echenjiri kọlọ ya because ụnụ anaghị ahụ amaghị ka esi atụ dị alụ. Ndị a na-atụ alụ na ndị a na-etu alụ chee ya eche. Ha ma na eme dị akwa ọdịtụ African small ọlụgo Africa, your brain will not go there. So His Royal Highness bụ fada, ndị fada ka abụ onye ka kpọrọ ya His Royal Highness. Gịnị wuro ya? Kedu ihe wuro ya? Ụnụ amaghị ihe wuro ya. Ị ga-amagodi ihe wuro ya, mara ihe wụ priest. Ọkwọsị na reverend fada. Gịnị wụ fada? Fada abụghị onye isi. Gịnị wụ royal? Royal abụghị onye isi. Ọ royal abụghị onye isi. Fada abụghị kwa fada bụ isi. Fada bụ isi na royal bụ gịnị? Gịnị wụ royal? Mana na-agwa ụnụ ihe our custodian traditional ruler. Mpa gị nwere ike ịbụ your father may be, but ihe na we simple truth. So His Royal Highness and father the same thing. Kama ha mere ihe ha ji wee mee ya otu a ka ị ghara ịma ihe ha na-akọ maka ha mana your brain is controlled by religious ideology. Mana ị na-eje ụka ma ị naghị eje ụka, olesi ma ị bịara n'ọdịnala asa gị isi ewere oroma nkịrịsị na iron brush kwopụ nọnsensị aha ibido yuzube brain gị na-abụ na-eche uche. Ibido were brain gị Chukwu nyere gị enye wee na-eche uche maka nke anyị ji eche uche na nke ahụ mkpọkịtị nke nwere isi ọ bara uru.
mmadụ ga-apụta ụwa nọ bụrụ onye nkịtị bụrụ onye nkịtị. Anyị abụrụkwa ndị nkịtị o, bikos ihe ahụ m onye Igbo bụrụ ezigbo onye Igbo. So ihe m na-agwa ụnụ bụ ihe maka Igbo, ọ dị na Igbo already, ọ dị Igbo enwere religion. Igbo ihe ha ji wee replace ihe a kpọziri ndị mmadụ kpọziri religion. Ịmara ndị mmadụ na-aga na Google na-ede nonsense ọdịnala bụ Igbo religion. Nonsense. Religion of Igbo language. Religion of Igbo language ka ihe a na-akpọ ya n'Igbo. Religion is Igbo religion ọdịnala. Kedu ihe mere ya Igbo religion? Kedu ihe religion abụrụ Igbo language? So how come o ji wee bụrụ? We based on natural principle. Ihe ọ bụla anyị na-eme bụ based on natural law. Ọnyanwa bụ ịgọ ọjị, nyanwa bụ ịgọ ọfọ, nyanwa bụ ịgọ mmụọ. Everything is based on nature. That's why we know about nature. That's why we know, if you know nature, you must know the element. You must know the elemental forces, life and direct. So ị gaghị amara ofu, ị gaghị ama ibe. So onye ọbụla gwa gị na ndị Igbo amara about science si arie nsị, because you can never know about natural science, natural laws. Ị gaghị ama about elemental forces. Anyị nyere ekene ori na afọ na nkwọ bụ the natural forces. How don't you know them? So ụmụ ibe, ihe m na-ekwu ihe a bụ nwere ndị na-achịba ndị nọ na village, ọ na-eme kwuo maka ọdịnala ma omenala ha si ga practice leta. Awụ practice. Ihe a bụ a cultivated mind to make your brain work. You don't practice it, is your how to ignite the brain, to light the light inside your brain. Ya bụ the culture. It's educational system. Ya bụ education. If you don't have one, you are nobody. You nwere ebe ị na-eje. If you don't have one, if you don't have culture, that means it shows that in your society nobody reasons. Ọ bụrụ na ị nwere culture, it shows that nobody reasons in your society, because ọ bụrụ na enwere na reason na your society, ọ kwesịrị ịma the importance of culture. O kwesịrị ịma, so ewere religion replace your culture in aṅụrị. Hey Jesus, you might know that you don't for, but remove your right as a human being. That is why you are dying. Nobody cares, because you want a culture. All the culture were the fundamentals. Because ọwụ na azụrụ ga-azụ ọfụma, ị gaghị abụ onye nkịtị. Onye azụrụ azụ n'ụwa enweghị ike ịbụ onye nkịtị. Never ever, not tomorrow. Onye ma ihe ịbụ onye nkịtị, onye ọbụla bụ onye nkịtị n'ụwa, o nwere ihe ọla akịrị, something. Onye ọbụla bụ onye nkịtị n'ụwa nwere ihe ọla akịrị, but ị gaghị blame onye ahụ. Ọ gaghị blame the offspring. Onye kpọpụtara ya n'ụwa gbaba ya aka, ọ ya bụ onye ga-blame, ọ bụghị nyanwa. Blame the people before the person. Look at our fathers, ha na-aza English name. Our fathers answer English name, our mothers answer English name. So ị na-ajụ m ebe ma ebe problem gị si. Your parents answer English name, isi m na ị mara ebe your problem si. So how can your father answer? Ijugo mpa gị, papa why? Ijugo your father, papa, kedu ihe mere iji aza English name? Jugo there one day, ask him. Ka ọ kọwara gị. All the 80 years, 90 years na-aza English name, and they man, this land is not English land, England. This land is not England. Papa, how come iji na-aza English name? Why are the question? Ask him the question. It's a simple question. Ka ị gbaragodo ya asa gị. A na-aja ajụ m, agwa m na amara na ha amaghị ihe na-eme anyị Igbo adịrọ mma, nobody cares, everybody hate everybody, onye ọbụla kpọrọ onye ọbụla asị, enweghị onye ga-ejebe mmadụ rie nri. Ihe bụ psychological problem, don't you know that? Ọ bụrụ about ọgwụ, that ọgwụ ahụ ị na-asọ problem. Ọ bụrụ really isi na obodo oyibo gaa Africa, your body adịgo change because of the condition and food and weather. So ọ dị necessary na ị nwere ike ịya ọya, nwere ike igbu gị sef ma ịbata. So ọ bụrụ na akọrọ gị ọgwụ, ọ bụrụ about ịkọ ọgwụ dị minimum one, nwere ike igbu mmadụ n'ụwa. Ịkọ ọgwụ dị, but ọgwụ minimum. Enwere thousands of sickness created on laboratory, nwee ndị dirty created already, dirtiness. Ndị Igbo sị na ịdị ọcha na-akwalite arụ isi ike. Look at an Igbo, ikuru ume die. Ọ bụrụ na ibia America 20 years, ije ebe ahụ kuru ume, ị nwere ike ịnwụ. Not poison, natural poison. Goat asịghị oghe everywhere, mmadụ nwụọ dọrọ die, anụmanụ nwụọ dọrọ die, everywhere na-esiri epu. Ịpụta ihe na-akọrọ gị ọgwụ na this environment, onye kọrọ gị ọgwụ this environment ka mmadụ ga-akọ. Even ọgwụ agaghị arụ ọrụ na that environment. Ọgwụ agaghị arụ ọrụ na that environment because dirty dị die orugo igbu mmadụ sef nyafọzikwa ọka ịkọ mmadụ ọgwụ. So ihe na-enye ndị Igbo nsogbu psychological, post-traumatic slavery, post-traumatic war, because after the war our parents left with malnutrition. Ha nwere vitamins in their body.
all these things ka ndị ọrụ anụ pụtakwa asị ọ bụ ọgba nje na ọ na-eme amụọ ya ọnwụ ọkwa malnutrition na-egbu ụmụazị because opportunity everything for them is opportunity. Ọ bụrụ na anyị nwee ọdịnala ihe niile na because a ga-aghara ma dịsi ka ha na-akpọ ya nke ndị a na-arụ agwụ ma ndị na-elochi ihe niile na n'ime ọhịa katawu ọ ga-eme biznes ha affect. But nwanne onye na-elochi bịa ka inye gị ọrụ hapụ iri ụmụazị gị ụmụnne gị white bịa we give you job you do. Ị na-arụ ọrụ ịrụcha ọrụ ịkwụọrọ ụmụazị gị ụgwọ akwụkwọ rie ezigbo nri rijuo afọ ị na-anara mmadụ ọtọ obere gị na nta ụmụnne gị ga-ezuru gị. Kedu ihe ọ ga-ezuru gị? Based on speculation nna nna gị nke nwanne m ụnụ nke mpụ ụnụ tọrọ ọ ya lụrụ gị chi ji a ga-eje bute chi edesa na ya dị. This is bunkum based on speculations. O nwere ihe ọ bụ ha bịa eme nri n'ala Igbo ọ bụrụ nyafụ the largest farmland in Africa n'ala Igbo kama anyị rụzie skyscraper ya ebiri were all the whole places ka ọ nri were ala Igbo niile mee ya farmland kama ya ebirizi na skyscraper ka ndị Japan were ndị other one ka ọ nri agba nyafụ kedu ihe a na-ekwuru okwu nwanne inweghị nri enweghị ebe ị na-eje inweghị nri inwere ebe ị na-eje ndị ebe na enwere culture ị gara eme nwunye ị gaghị akọnwu nri individual ị gara eme you cannot plant food individual enwere ebe ọ na work ị gaghị akọnwu nri individual enwere ihe ị ga-emenwu n'ụwa individual is impossible. Ịgbara ka ụkpaka ifunugo onye gbaka ụkpaka bara uru wia ebe ka ọ na-eme mmadụ gbaka ụkpaka bara uru n'ụwa nwere ebe ọ na-eme so ihe m na-agwa ụnụ bụ ọdịnala wepụ na ya from ndị na-eme ka ha na-akpa ndị na-aka nzu ma ndị na-agwọ ọgwụ ma ndị na-achụ aja wepụ na ya from there not bụ ya anyị bịara ọ bụrụ ya ihe ọzọ ka anyị bịara ihe anyị bịara bụ ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma dịrị ikwu na ibe na mma. Ndị ọrụ anụ ha bịa a ga-enye ha ọrụ ha ghara ịdịsị nga anyị n'ime ọhịa anyị achọrọ ya because onwere uru ọ bara ọ bụrụ na enwere uru ọ bara we need it but onwere uru ọ bara. Kedu uru ọ bara anyị? Onwere uru ọ bara anyị. So ọ bụ individual ọ bụrụ na ị chọziri ime then you have to do but ọ dakwa iwu ana Igbo iwu ejide gị ọ daa iwu anyị Igbo iwu ejide gị maka a ga-eme iwu Igbo ahụ niile we will revive them. Nsọ ala iwu ala omenala and ntọala iwu ịnọ a ọ dịkwa n'ime ọdịnala nke ọ bụla ọ dara ejide gị okwe nke a na-ewepụ ịda ntọala ejide gị ịda iwu ala ejide gị ịda omenala ejide gị. So ị na-eme mara mgbe ị na-eme isizikwa na ị chọrọ ime ị na-eme nke a gbasara gị mana ịda ha n'iwu a na-ejide gị. So ụmụ ibe mara na ihe anyị bịara bụ ka ọ dịrị nwoke na mma dịrị nwaanyị na mma nke unu na-eme ọ bara uru ka anyị mee n'ala Igbo ka nri mụọ ova ka ọrụ dịrị ụmụazị anyị ha nwee ọrụ nwee ezigbo ọgụgụ isi akwụkwọ igosi ya akwụkwọ nwanne ha pụziere tụpụrụ ndị mmụọ ga-eje tụpụrụ ya ọkpụkpụ hapụrụ anyị nye ha ezigbo edukeshọn nyeziwo ha afọ si na nri because nwa bekee need dictate what to eat. Ọ bụrụ nwa bekee gwara nna nna ihe a ga-eri anyị wụ ndị ọdịnala ma ihe anyị nwere ike iri for our own benefit health. Anyị mee ụmụazị anyị ka ha nwee ahụ isi ike nyejuo ha afọ nye ha good education through our culture nwanne hapụzie all that fight they will do it alone. Ha need drug all that ya fight ha ga-eme ya alone they don't need you. Ihe ịtọ a anyị nye ha anaghị ihe ịtọ a don't worry. Iwori na much bata nwe echi awụrụ ụba nye ha ọgụgụ isi amamihe site na omenala ọdịnala Igbo nye ha ezigbote nri arụ isi ike inyejuo ha afọ. Ihe ịtọ a anyị na ọdịnala come accomplish enwezi ihe ọzọ anyị chọrọ. Ihe ọbụla unu na-emezi unu na-emezi we don't care. So ụmụ ibe onye nwa bụ ihe anyị na-ekwu maka ya. So onye ọbụla bụ onye Igbo si ya bụ Igbo Christian nwanne chịrị ụdọ maka suicide ka na-eji commit. Onye ọbụla bụ onye Igbo si ya bụ onye Igbo Judaism onye na chie mana chịrị ụdọ because of suicide. Onye ọbụla si ya bụ onye Igbo na-eti isi anị chịrị ụdọ maka of suicide. Enwere ebe ị na-eje dị. Enwere ebe ị na-eje because that is absolute truth maka na ihe aha nwatakịrị dịrị enwe isi na-afụ
ndị okenye nọ naanị na-ekirie. Ewu si nkịta ihe ịfụrụ na-agbọ si ntị waw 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 na ya afụ gị na-enye esi mana ọ bụrụ na ọ bụrụ ọdịnala ụmụ ibe isi na-asị agbasi ọsọ agụọ maịlị mana mara na a fool at 40 will be a fool forever. Ihe ọ bụla mmadụ matara n'oge ọ karịa mma maka ọ mara ya late because ihe ị ga-amarịrị ihe n'ụwa mana the worst one bụ ka ị mara ya late ọfịa onye nsogbu. Onye ọbụla nọ n'ụwa ga-amarịrị ihe ma ọ maghị ata ọ mara ya echi as long as na eziokwu na-agba ọtọ. Eziokwu na-agba ọtọ, eziokwu anaghị agba ya, anaghị enyocha ya enyocha. Okwu asị na-agba mgba, okwu asị na-atọ ụtọ mana isi ara mmadụ asị taa ịmakwa na echi ị ga-enidikwa asị ọzọ ịkọbakwado asị aha ihe asị gịdị asị ontiri asị aha agwụ ike ọkụpụo. Mana eziokwu na-agba ka ọnwa na-agba ka anyanwụ ịfụ ya taa echi ị ga-afụkwa ya. So ihe m na-agwa ụnụ ebe a ma echi ma nwanne echi ebe ọ bụla ibi wee jee ọ tọpere atọpe ma ọ bụrụ na enwere ọdịnala Igbo enweghị ike ịdị mma maka na nwanne ị naghị agba mmiri n'okwute. Nke onye kpara ka ị ga-anya, nkụ mmadụ kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri, nke onye kpara ka ị ga-anya, nke onye kpara ka ị ga-anya. Ọ bụrụ na ị kpara nkụ nwanne udu mmiri oyi atụmanụ gị ọ bụ nyanwụ ị naghị afụ dịtịn na ịhụ ka ọ na-eme gị iche na ihe a na-eme gị jọsọrọ na ọbụ na-eme ọ bụrụ Chukwu na-eme gị ya ọ bụrụ na ị hapụrụ your God go and worship another God. No, it's cause and effect. You live your culture, you hapụrụ your way of life, that's it. You hapụrụ your way of life, that is the consequence you are paying, but the dumb brain cannot see. The dumb brain cannot see. You live your way of life, that is the consequence you are paying now. The price you pay bụ the na ị hapụrụ omenala ị hapụrụ ọkwa nke ndị na-aka ntụrụ atọ ọrụ anụ mba nke m na-ekwu bụ nke anyị na-ekwu okwu ya and anyị chọrọ contradict onye na chie you can do whatever you like, nobody cares. Mana ihe anyị na-ekwu bụ a philosophy of life nke nna nna anyị ha nwere ọkwa nke ga-ekele gị ọkwa nke a na-elochi ọkwa nke a na-arụ agwụ. All those things bụ allegory. Anyị ma ihe bụ ilochi mara ihe bụ ịrụ agwụ ma na allegory ka ọ bụrụ ihe a na-eme ọ bụ ihe a na-ewere ọkụkọ aghara mmadụ ego ọkụkọ na ego bush mba ọ bụrụ ya ka a na-ekwu okwu. So ụmụ ibe cause and effect were real. Onyanwa bụ downfall of everything n'ụwa. Ihe ọ bụla ị na-eme hie isa n'anya. Ndị Igbo sị gị hie isa n'anya. Hie isa n'anya na mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọ. Kwụba aka gị ọtọ. Eziokwu bụ ndụ. Ihe ahụ practical way of life. Ọ bụghị ụzọ ikwu ofu eziokwu ọgwụ. Ihe ọ bụla ị na-eme eziokwu, ihe ọ bụla ị na-eme kwụba aka gị ọtọ, ihe ọ bụla ị na-eme hie isa n'anya. Hie isa n'anya. Mana ndị be anyị mba agaghị eme ya. Afụta ka o mesịrị ya ọ bịa na sị na Chukwu akpọ ya ọkụ. O nwere Chukwu kpọrọ gị ọkụ ụmụ ibe. Ọ bụ ihe onye metere o were isi eburu. Ọ ka mma ka anyị jiri n'oge taa bụ gboo ka nni gbakasa n'ala Igbo. Agụụ nwere akwụwere agụụ ụnụ amaghị ihe agụụ ụnụ amaghị agụụ na ị ka na-ekwu ka nwanne gị na nwa gị nne gị na-ekwu okwu ozugbo ọ pụọ n'azụ nọ nara ego ree gị agụụ. Shelter, clothes and food. Shelter, clothes and food. Basics, fundamental ndị ọdịnala. Anyị nwee ike inye nwunye ndebe anyị ụmụ Igbo because ọwa agriculture ọya wụ health eri ezigbo nri. Indominido abụrụ nri niile unu na-erigbu na nke ndị bekee abụrụ nri. Ndị ọdịnala nwere food nri a ga-ewepụta. Anyị ka na-ebido anyị ka na-ahazi onwe anyị. Mgbe anyị hazicha onwe anyị wee balance ya anyị ga-enwe nri ndị anyị ga-eme introduce new food n'ala Igbo ka nna nna anyị ha gụma ihe niile ahụ ntụfuru etufu mgbe gbuchara osisi ya unu gbuturu osisi ya hafụsie anyị na-ewepụtakwa back. Anyị na-ewepụta ihe niile ahụ ntụfuru atụfu ihe ahụ butere unu na nsogbu unu today. Anyị ga-restore your health. We will restore your life, your health, your long life and your ihe a na-akpọ ya ike unu ike mba ike ndị Igbo a na-ewechitakwara unu ya azụ ya bụ ihe a na-ewechite ya. Mana ịmago a na-agwọ mmadụ ibi afọ a na-eto ya ọ na-esi ọnwụ sị gịnị ọ na-esi ọnwụ mpa mana a na-emeri ya ihe ọma.
nwanne my brother, agwara m gị ihe a bụ ọdịnala ka anyị na-eme ebe a. Onwere onye anyị kọndemụrụ ebe a. Ihe anyị na-eme bụ ọdịnala. If you don't, ọnwụ na ibelieve n'ihe ọdịnala na-ekwu, ọ bụrụ by force. So ụmụ ibe, ọ ga-adịbakwanụ leta.